Igbo bụ Igbo mma mmanụ. Ọra bịara ije biko. Ọra bịara ije biko. Ọkwa na omenala Igbo ka anyị na-achọ ibe ya eje na omenala ibe maka na omenala Igbo na-achọzi ka ọ na-anụ mbe ndụ mmụọ. Mgbe jụọ ma omenala Igbo ya na-adị. Ọkwara nya bụ ibe mere mgbe chọba na ka ya esi menya bụ ibe ofu obi wee jenu ngwa m. Anyị na-abụrụ na achọba na achọba anụ ji eze were na-arị enu. Mwele cheta onye ji eze were na-arị enu wee jebe na ana nteje wee chọrọ na odogwu jebe onye ka mụ na-ekwu okwu ya ọkwado na ọgara gidi dike teghete ọkwa agawa idu mgbadike kwado na peti nwa edochie ọkwa ya ka mụ batara n'obi ọgaranya nwere ichi ntụ ikpere anyị nwa egwu ji aṅụ nni ala wee jenu mewe imekiri n'obi odogwu onye ọkụ ka agba wee pụta wee jenu nneche m anya wee jenu bụrụ ọhụụ ike nga wee jenu bụ inu m n'aka nwere panie onye ọkụ ka agba bilikwe anyị akpọwa ndị niile tiwere egede gbogbo ọgwa ndị ya nọ n'ụnụ n'isi oche ibe a na-eme weje na nhụrụ eziokwu ekene ekenere na mụchi nụ ọnwa chebe akware na ọka mmụta egere mụ na gị na tinsfọra pati ya na n'ụlọnga atis ọkwa ebe ịkpara ike ekene ekenere m si plenu nwa ekwensi ye odogwu ji aka were na-ekwu okwu agwazi na ọ bụrụ na ọnwụ na-eje na anụ ibe anyị karịa ịgwa ọnwụ nye acherike na ọ bụrụ na inenecha ibe anyị mere n'ejije enwe iwe nawa ndụ mmụọ mana na o doro m anya na onye nọ n'ube mmụọ nọtara ndị dị ndụ ọkwa ibe mere eme anyị bụ ndị dị ndụ nọtara gị be ndị mmadụ nwoke m kedu maka obibi egbu na ọkwa gị delu madness of the didi nye na emperor of the sea nwoke m ekene ekenela m Reverend Father Dr. Bona Christus n'ọgụ dike teghete onye ọkụ ụka bụ ọkwa ịma na sị na m chefugoro iri nri na mayere chefu nata African cosmology ọkwa iri mere eme ọkwa ọkụ ịmụnyere na-enwuwe ebulu m aga na jewe n'ụlọ ka ndị ekene obere due onye ka m chọrọ eje ọkwado ka na-aba ntị ka na-aba ji ọkwado peti nwee ji ọfọ ya odogwu dị n'Igbo dị n'oyibo ọkwa nkịta anyị sụwa Igbo ọkwa nkịta anyị sụwa Igbo onye ọkụ ka agba na anyị na-asụzụ Igbo asụ n'Igbo dị Igbo n'ime ọkwa ibe mere eme onye ọkụ ka agba bịa kene ka ikirie mmanwụ ekene ka ị na-eme ka obodo bụ n'anya dịrị mụ ma agbọkwue ka m gwa unu ka ndị okenye niile zukọ n'obi eze tupu anyị nwapụrụ n'etiti onye nụ ya ka ọrụ ndị be ya odogwu biji n'ụzọ aja agụ dịrị mụrụ agbọkwue ka ngwa unu ka ndị okenye ebe na-atọ niile zukọ n'obi eze tupu anyị nwapụrụ n'etiti onye nụ ya ka ọrụ ibe ya iji ekene m unu igwe nọ unu na-emekwa n'ọvụma maka na ndị obodo na-agaba n'ọnụ ata n'ọnwa asị m kelee ndị ichie mụ na na-alụ ọrụ ebe dịkwana mma na ọchịchị anyị na-edobe arụ mmadụ arụ unu mara onye tere aka anyị iri ọnwa ise mụ wee chọọ ka mmadụ na o nwere ebe ya anapụ anyị iri ya bụ ọnwa ise wee kwere ije ọbịa ka ọ gbara anyị agwụ n'ele anyị anya ọdịnihu ma nwere ebe emebiri anyị ọ bụrụ na ọ nwere ka anyị nwere igbo odokwebe ya odogwu nnọọ gbara anyị agwụ igwe egwu mmadụ ka ebu igwe obi na gwuna deme ọgara gị nwoke ka aka deme ụta na-agbado dọgarị nwere ebe eme ọdọbịta nwata kwechieri ya nwere ebe eme gị arụsị ngara aka ọnzụ gị na ogwe gị na udo gị na arọghị gị na akpụghị
asị gị biko na-eri izu isaa awezi ka abịa jụọ gị emesikwara ya ọdụ mma anyị erikwara rite arụ ndụ na arụ isi ike ife akụ aka ife enwe gbasị Ngeneke ọ bụrụ na ndụ dị gwa anyị ọ bụrụ na ụzọ dị gwa anyị ọ bụrụ na onwe ebe ya gbochi gwa anyị ọsị m agari oghere na ntejeba na ụmụaka agari odi ọsị nne onwe ebe ya radio ya okiri agari oghere na ntejeba na ụmụaka ọsị m ogiri yarị na ihe eji merfe anụ asị Ngeneke be gị asị Ngeneke be gị ọsị m atụrụba na mbụ ka wee tọọ anyị ụdọ atụrụba ọkara ka wee gbasi okwu ike na anụ atụrụba na mbụ na ụdọ dịkwa ya asị Ngeneke be gị ka ụnụ gwa m ife anyị ya eme abalị ka o wee pụ nri ndị ichie ọkụ ya dibịa asị Ngeneke be gị asị na-eri izu isaa elisikwa ya lite ya ndụ gbara alụsị ndụ adịkwa ọsịmọkala ọra mụdibe na-agwa mkpọrọgwụ nsị a ọsịmọkala ete na akpụ ya abịa ọrụ na mbụ wee sị na ọkụ ụdị ọsịmọrụ ọkala ọsịm onye eze nsị agụrụ ike na-ekwu enwe eze ọsịmọrụ ete ọsịm na nrata mmiri na-ajụ a n'oyi ọsịmọrụ na mbụ na ife a na-adakwa nke ọ bụrụ ụbọchị eke ka ya eme arụsị Ngeneke be gị ọsị m ogbi atụrụba na-eghị eme nkụkụ ogbi ọra si arabụkwa n'ime ya ụbọchị eke ọsị m aka atụrụba ka anyị wee bụrụ ọjị ọsị m atụrụba ogbi ọjị si na mmiri ọsị m atụrụba ọra ka e were kala anyị nseke atụrụba aka ka ghara ịtụpụ ọsọ maka na enwere ife gba ọsọ ka nkịta ọsị m agari ọkara si gwa nwatakịrị nwoke agari ọra na nwatakịrị nwoke ya ese nseke na ife a na-achọ ime agari otura si gba ikwu ya n'ụzụ ọnụ sikwa ikwu ya n'okwu ife na-eme ife ọbụla na-eme asị Ngeneke be gị asị Ngeneke be gị ọsị m ogbi ọra na-ya emeri ife ekwu si arabụkwana ya ogbi odi ma na-ya atụ ya n'ọkpa na-ya bịagodobe nya bụ alụsị bụ Ngeneke ya na ogwue na udie na-akpụ ya ọsị m lụrụ ọra ka e wee ghara iri nri agụụ asị Ngeneke erikwa izu ise ọdụ na mma ọsị m ogeri na mbụ ka ada akụ n'ọta ka ada ebe na ka uriom ogeri ọbara ka a ghara irisi ife bụrụ onye nwụọ anwụ dibịa ofu ogeri ka ada ekona mmadụ oru m ọsị m ogeri na mbụ mmadụ ribe ife risi ife bere akwa ọdụ nụ mma ọsị m ogeri ọbara ma risi ife nwụọ anwụ ọdụ mma ogeri ofu ayaba ọya ọdụ mma arụsị Ngeneke be gị ọsị m ogbe atụrụkpa na-eyi eme nkụkụ ogbe ogeri na-eyi wetakwa ụbụrụ ọkụkọ aka atụrụkpa ka anyị wee bụrụ ọjị ọsị m atụrụkpa ogbe ọjị si na mmiri ka ada agba n'ọsọ atụrụkpa ogeri ka ede mebinara ife atụrụkpa aka ka ada agba n'ọsọ aka ogeri ka ede ego n'uke ya na mere ya ọdụ mmanụ ya na ndụ ya adịnụ ise ọsị m ụlọ ọbara ka e were ataba iru aka na azụ aka uru agharị ka e were ribe ive ọsị m agharị ọbara ka ada nwere atụtụ asị Ngeneke be gị ọsị m agharị ururu ka ada achị n'ume n'aka agharị ogbu n'ọnya ka ogwu bịara ọsị m ofu ururu ka nye ruo eruforo ya na igwe obi na mkpume obi na aja agụ ndị chekere m unu ọsị Ngeneke esi na ife ha ya eri anwụsị anụ ha ya eri na-erite arụ ndụ ise ite arụ ike ise ite ife akụ ise ife anwụ enwe ise ndụ anyị ya adị otu a na nwekwa ife ya eme anyị otu a na ọkalataba iru aka na azụ aka sịkwatakwa ọrịa ebu ya ife ya eribe ka ajọ nri ghara ịdị ya ekene m dibịa ibu unu na-eri ebe ahụ igwe ọkwa na ọnwa isaa ka anyị na-akwado anyị na-eli kwa arọ ibe nji wee kpọọ dibịa bụ ka
ka ọ gwa anyị ma nke arọ ma ezi ọya agakwa wetu na ezi ya aga na Ngeneke ekwego nkwa na anyị enwe ogologo ndụ na anyị ya amụ na anyị ya azụ kama na onwe ka anyị esi debe iwu anyị ekwuo ọdachi ibe mee na ebu na Ngeneke na-ebu ụzọ kwatali ya ahịa anyị ekweta na anyị akwatali ya ahịa orugbebe a na-emekwada mgbe na-asị o ka unu rado n'ọnwa onye laluo yadọ ndị bi ya aka na ntị ka ọ dị enwe n'ibe ya emebila anyị oriri nwe anyị ya eri n'arọ maka balụ gocha ya igwe obu na nkume ibu na nkume iburu aja agụ buchi ụzọ igwe nwata nwoke bịa tụọla anyị mmanya tata talunye tata bụ nnukwu ụbọchị ụmụ okorobịa ebe na-atọ ndị na-akwado ịma mmanwụ taka a ga-eji wee malụ mbe na-abọ nke bụ oke taka a ga-eji wee ma ihe onye ga-emenwu ọ bụrụ na unu gosi ihe unu ga-emenwu anyị ewee malụ ka ụbọchị nnukwu emume ebe na-atọ ga-adị egwe dasị ike gbuo nna anyị asị m na mmọnwụ ga-agbakwa n'ụbọchị ahụ ama m ife ga-emenụ mana ama m ka ọ ga-esikwa wee dị emere otu ọ bụla otu a mana ka anyị rapịa ka ọrụ ụbọchị emme Ngeneke Ọjadike nna m ụlọ gosikere anyị nke iji wee biri ekekere bụ ụmụ dike na-akpọ m akpọ jee m igbe jee m ụlọ aga na ọkwa onye eme n'utogbo m n'ụwere ọkpa na oye jee na ahụ ọsọ ka m dị iru na atọ ma mọkwado na ihe akwara akwọkwa na ihe aṅụla ejede jere adị nwaanyị ji wee ntiwuo na eru desi mere ka akwụwa ụgwọ nwa bịa n'aba onye ọkụ ga-agba nwoke m gane ka ị na-eme ka obodo bụ n'anya gane ka ị na-eme ka obodo bụ n'anya okwene na ya nọ n'ite ọgbọnye ọkụ achọrọ ibe mere a na-adịghị eyi ọdịdị achọrọ isi ọka ma jebe n'ụzọ ọkụkụ a na-arọ na-eji ọgụ na be mkpọ mmadụ eji ọgụ na be mmụọ Yeah! Oh no! Namo! Yeah! Okuko eji ọgụ na be nkwọ nna m obu nwa amụrụ n'ụbọchị ụkọ nwa nna m odogwukewu ihe egosiri ụmụ okorobịa ibewu ibe iji wee bụrụ nwa onowu anata ọgụ kunie nna gị si gị kwu n'ikere ka igosi ụmụ okorobịa ibe ị ga-emenwu obodo ga-apụkwa n'ọgbọ taa dịka eji aga ọkụkọ nwayọ obodo ga-apụ n'ọgbọ taa kunie jebe Omeka nni ya
Okuko nwefe obi akpọkue ndị ichie na igwe zukọrọ wee zie m bụ akpọkue ka m bịa jụọ gị na gị na ndị otu gị unu adịgo nkwadobe ịba na mmọnwụ. Adị nkwadobe. Ọ bụrụ na adịgo nkwadobe ị ga-arọrọ ndị isi otu gị ndị otu ọgbọ unu ka unu bịa fụ igwe na ndị ọrụ obodo. Unu mana ife eji eme omenala anya saa bịa nwa ifọrọ m ka ikene m
ogwu azụ asụ ma ọpụta ajụ nke tinyere enene bụ ukwu egbu ewu ife arụ gị na-akpọ mụlụmụlụ ifela adị eme gị ọrụ ụmụ ibe gị nọ n'ugbo na-anyere nne na nna ha aka kafa baa uru bakee n'uru bakee n'onwe gị uru fiakwa gị nọrọ ebe anụ a na-eme eri ife na-atọ ụtọ na-egbukwa egbu rapụke n'onye a ka anyị pụ rapụ onye a jiri nwayọọ na-ahazi ya ife na-atọ ụtọ na-egbu egbu rapụ onye a ka anyị pụ biko rapụ onye a ọkwa gị nwa ajụ ewo Udoka ọnwa n'ibe ọ bụ ife mwute ọ bụ ife mgbawa obi na dimkpa ha ka gị tupu ebe a n'ụtụtụ ndị ọgbọ gị na-enyere ndị befe aka n'ubi ife na-arụ obi ine n'ukwu ụmụ nwaanyị ife mfụ ọkụkọ ọ bụ na m atụzi nwaanyị na ikolobịa m ọ bụ na ọnwụ m ọkụkọ fụrụ ife mfụ ha wee ife mfụ wee na-ekwu Udoka ọnwa n'ibe ọkụkọ dị mkpa ibe m ọmarịcha afa nne gị na nna gị baa ya ọmụ n'ọnụ iji asị m na ọ bụrụ na ị chọrọ nwaanyị kịta anyị bụ ikolobịa ọ na nka ka ị achụ ya ịkpọrọ onwe gị nwa ọfụ ọkụkọ ma anyị ma na ebe na ndị ọgbọ anyị naghị ma onye tọkarịsị elu iso n'ofu n'ime ha ọ maka na ị na-eyi ụmụaka n'ọnụ iji akwụ bịa ṅụrụ ala nwa ọfụ bịa ka ị ṅụrụ ala ọkụkọ agbalịkwana m enwere m efe gị n'otu a maka na ndị ọgbọ anyị nwere ife ha na-ekwado ọkụkọ ka nje ebe ahụ kpacharakwa onwe gị anya ọkụkọ akpalịkwana m ọkụkọ agasago n'ugwu okwu ego okwu gị ukwu agharịpụgo sobe ụmụ nwaanyị mụ na gị emekwa ife n'obodo ọkụkọ ịpụta emebisi ama ọnọdụ ọmarịcha ọnọdụ nna anọ ka imekwa ya ụbọchị ọzọ gịnị meziri na agbaghọ eliri ekpere ndị ụka ọkụ kedu ife mere na m agbagha eliri ekpere afara nyere m ọkụ Paul. Listen, Paul. You accepted to bring this light on your people. Paul, what is happening? Ịnabata ka ọkụ a wee si n'ime gị nwụsa n'etiti ndị nke gị. Paul, ọ bụ gịnị na-eme? Paul, n'anya. ndị ọcha ndị fada onye ka nwoke a na-ekwu n'efifi si mgbe ọkụ agụnye m n'aka na m egworo ka nwụọ n'ebe
Benato. Okuko. Okuko na n'ụwa. Okuko no. Ugboro ole ga mkpọ? Ugboro ole? Okuko mma na ịbụ mmadụ. Mma na ịbụ mmadụ. Okuko ịchọrọ igbu. Okuko ịchọrọ igbu mụ. Okuko ngwongwo ndị ọcha ka ị kazi n'aka ụnụ. Ngwongwo ndị ọcha. Okuko ọbụ nwa. Ọ bụ ihe anya ji isi ụgwọ ka ịbụ. Ka ụka chi obu chọọ ịbụ nna ma enweghị ibe mmelụ. Ịkpọchiri nchewu mgbe ndị igwe si na onye ọbụla abụrụ onye ibe ndị ọcha n'aka na-aga egwe. Go ụbọchị nji chọọ ịbụ nna ọkwa na-enye m otu ga-echitere akwa ndị ọcha na ngwongwo ndị ọcha niile gbaa anyị ọkụ muke n'ịtụ anyị wobu wee nachite mmadụ ibe a na-eme n'obodo. Okuko ya ga-echi ibe ndị ọcha n'aka ịkwara ibe ndị ọcha ịchọrọ igbu onwewu igbu onwewu igbu Okuko Okuko ịchọrọ igbu ndawo Okuko kaka dị ike agagụ eke na ọrụ ọgwagwụ so bụ nwa gị ịbụ onwe anya ji isi ụgwọ kachikarị ibe ndị ọjọọ ga-ewuzi Okuko biko Kama jide kwa zenu biko. Kama jide Logo yeso kandi. Ujiri benda. Kendo bodo chibu am nebe nato. Awa. Hanwe benda. Ugo. Ọfịa. Ndị be anyị si na ọkọba anụ ọfịa eje n'ukwu isi. Mana ọkọba mmadụ bụ ọchọ mmadụ ibie. Enwere ife na-enye m nsogbu n'obi. Nwee na n'etiti ndị ọgbọ anyị niile. Ọ dị m ka unu na-abụ bụ ndị isi fa ka wee kpakọta ọnụ. Mụ na fa nwere ike ịkpa nkata afọ. Mana nsogbu m nwezi kịta bụ kedu ka m ga-esi wee hazie ya bụ okwu wee kọwapụtala unu ya ka unu ghọta ya etu m si wee ghọta ya. Okuko kedụkwanụ ka isi kọbala anyị akụkọ okwu ichebere ọfụma ọ karụ nwa na ịba na kpuo ụra chi okwu a nke ọma wee bịa kọrọ anyị ịkọziela anyị anya mala otu anyị ga-esi wee nyelụ gị aka. Ọfịa Ugbo ife ikwu bụ ife mere Okuko ndị be anyị si na ọ bụ na onye weta okwu ije wee mara ka a ga-esi mee gịnị
wee so ya ị ya aga mee ihe ubom dịka o si kwu iche ya eche so bụ na ịlasị ụlọ kịtị kpọkwa anyị oge ichechara ya anyị amụ ihe anyị asị gị na ndị be anyị sọ bụ na adụ ụka adụ ọsịsị ya ọkụkọ na bụọdachi okwu ọfụma o ọbịa bịa ọkwa ị matara na ume akwụ ọtọ wee tụ na-amụ onye ala ichego okwu ọfụma eziokwu ka ị kwuru ma bịa ọkụkọ Ogini. Bịa. Kezi fozi. Ogini si. Gịnị na-achụzi unu? isi ọ dịkwa gị mma? Baa ajụjụ ka ị jụrụ m, isi dị m mma. Ọkụkọ isi dị gị mma, anya ọ dịkwa gị mma? Kedu ka isi kwụzi etu a? Anya dị m mma. Bịa. Kedu nke na-agba m na chida? Nkobi na-adapụziri. Ndị ọzọ ga-eme ya. Ọ nweziri ife ọzọ ya ekwu o. Ndị ekwesịgo mfa nche, ife mmekwu bụ na efe a na-eme ya ọfụma na ọ ga-abara anyị uru, bakwuola obodo niile uru. Ndị ọzọ na-eme nke ya ga-apụ iche. Ọ bụrụ na ọ gaa afịa Ka m bu n'anya. Ọ bụ na ataba ụta gọnarịnụ m. Bụ unu na-amara mgbe ekwurie. Ọkụkọ, ọ bụrụ na okwu anyị kwuru ga-enwe isi, Ọjadike ya anụ ya. Ọ bụrụ na Ọjadike anọrọ n'alụ a, aka m ụkwụ m ọ dịrị ya ọfịa anakwa m Ọ na-adị ya. njikwa kpọọ n'obodo na-eche m na isi mkpakọtara ọnụ. Isi na-eme mkpasasị. Mba. Ndị a mkpọrọ dị ka ọ bụrụ ndị m kwesịrị ịkpọ m. Ka a na-eme m ka ndị mmụọ chụrụ ọsọ. Dịka anyị si wekpa ahụ mgbe gara aga, Mụ na Ọjadike akpasigo ka a wee kwee, mana ọ ya aka mma ma ọ bụrụ na Ọjadike welụkwa ọnụ ya kọwapụtala unu ife mụ na ya kpa. Ọjadike, agwọ mụ na gị gburu ọ dị mkpirisi one? Ọ gbara ịbụọ maka na egbuori egbe m ka aga aka nri nke ọzọ gaa aka ekpe. Ọ na-ekwu ka a na-eme. Ọjadike unu makwa na ụdala aghọtala ụnyaahụ. na-ekechakwa anya ibe olokwana Daalụ ezigbo mmadụ. Nwa ọma. Uche gị dị ya. Ọjadike, uche gị adịkwa n'ife ị na-ekwu. Ọ ibe kwuru ka anyị bịa. Ọjadike, ị kwesịkwara ike. Kedu ibe nna ji wee bịa? Gịnị ka nna ji bịa? Gị mee ka m je n'aka ire. Ị chọrọ ịbụ n'anya were ukwe ebe nkwụ ka nkwụ, mana ị chọrọ ka ọ na-esi n'ọnụ wee pụta dị nwa. Ekwukwa na ọfịa nwee ntị. Ọjadike, anụmanụ ka ị na-ekwu na ntị etiri m. Ọkụkọ, ibu, ọ dị ya. Na-awara nna gị mụrụ m. Ọkụkọ ka ị na-ata. Ọ gịnị? Ya kpọga. Ibu.
di na anụ nne ọ gịnị ka ife na-echu nchu n'abalị nke yara ala nnukwu ala ọnwa anyasị inye na ndụ nsogbu di na ụlọ ahụwụla anyị siwelarụla ma gị nwa mụrụ anya ka ife a na-enyeghị nsogbu yara kọrọ m ka ife ọnwụ bazianụ ọkụkọ onye onye gwara m na ọkụkọ agaghị ekwe m lahụ ụra agara m ekwe ọkụkọ ga m kee n'okpokologo ibe niile si ndị ọcha n'aka ma ya kwa ma nta na imorokoto ndị ọcha wụbụ gbaa ya ọkụ ya ga m fụtara wee bụ ọkụkọ ka ọ chie ejiji eji agụ ihe na-agụ agụ chịrị n'aka mụ na-ajụ ọkụkọ na-ene m n'anya ọkụkọ achọrọ ka m hite ụlọ nwa ọkụkọ achọrọ ka m nọrọ ndụ hụ ụmụ ụmụ m na ụmụ ngọdọ m onye mere ibe na ọmadụla mma onye mere m ibe na ọdụkọrọwa mma ha chezie ntị ka m kọọrọ chee ntị na mgbede anyasị a tupu anyị elie nri anyasị mụ na ọkụkọ kpara nkata o wee nọ n'iru m wee kwee m nkwa kwekwata na ife niile gbasara ife ndị ọcha ya kpụ na ijugo taa wee ya si efe ncha wee gwa m na ya ra ya nwa anwa metụ ife ọbụla gbasara ndị ọcha na ya bụgo na ebe ndị ọcha dị ife a bụ nkwa o kwere m nwa bụ nne ya nwa na-agbaghị nke ewe eziokwu ị na-achị ịkọwalụ m na ebe na-agwa m nkịta ọ bụrụ nkata nne na nwa kpara emeke nne abịa na-akọ m ihe ọzọ mba gị ewe eziokwu ka m na-agwa ife ka m gwelu nke kwuru amaghị na atọrọ gị ntụ mgbe m hụrụ n'anya ma ekwe ya larụzina kịta ọkụkọ ọ bụrụkwa so uche m ọ kakwanụ mma na anyị rapụrụ ndị eno maka na mụ na anyị nọ n'obodo a wee too anyị ncha ma na ụmụ okolobịa na-aba afọ ụkwanụ peteri ụmụ agbọghọ banyerokwa ekwe n'ibe anyị kwuru ogbu ọja ana m anụ ka ị na-eku m o nwere ife mmerụ m ji wee tinye mmadụ na-aba afọ fenyerokwana ekweta n'ibe anyị kwuru maka ọ gburugburu bụ ukwu eze na ofu isi ara emere ọfa anụ sọsọ ya bụ ọsa gba nkịtị uche m dị ya uche mmụọ dị n'ọfọ ama m ife m ji eti Ikenna nwoke m n'akụkụ bụ onye kara omume mmanwụ ọkwarụ ego na-eru mgbe dị ama ndị bụ ndị onye ọkụkọ bụ na-erutego ọkụkọ udoka onye ọya adịrị mma ọkwa ịkarịrị okwu ikotere nwoke ọja dịka ozugbo maka na afọ ị na-eto anyị ama m n'ude ka ị na-eto anyị ama m n'ude ka ị na-eto anyị tupu anyị abịa ebe a anyị unu ji maka ya wee nọrọ mana nsogbu adịrọ ụbọchị nta ka chụọ n'Owere nchi Ikenna
Ugbo na ka mkpọ Ugboja. Ọkụkọ. Ọjadike. Ọkụkọ. Ọjadike. Icheta ebe m gwa gị. Ọja. Ọkụkọ. Nọlanị. Agara igbu opi ebe a. Nọlanị. Kezi ọkaira ete ọgbọnwa. O nwere ife nji wee họọ mmadụ onye mụ na nhọrọ. Maka na ndị be anyị si na ahọrọ ụmụ echie ha ọzọ. Ahọrọ ụmụ gbuo ha ichi. Ọ bụkwa na nna gị mụrụ goro. N'oge o. Na mere nji wee kpọọ ndị a mkpọrọ afọ. Good. Okay, thanks. Good. Anụkwa nga ọfụma. Aka m, ụkwụ m, adịrị ya. Ọkụkọ ka ebe m gwa gị. Ifu gị ya! Ifu gị ya! Nwoke m, ị ka na ya? Ekwa na aka m. Ekwa na ụkwụ m. Ekwa na isi m. Maka na ife a ga-edi isi mmadụ. Unu ra-agba izu a. Ekwukwa anụ m ya. Ihe mma ụbọchị Njeneke ebe ọrụ obodo kwu ka anyị kwụ aka m adịrị ya onye akpọna m bịa unu na-aba ọkwa unu na-aba nya doo unu anya na unu ejigola aka unu chụpụ onwe unu n'ọgbọ a maka ụbọchị anyị ga-aba ọgbọ ọ bụ na unu na-aba anwa abịa sonyere anyị ife ọbụla unu fụ na-ewel ife unu fụ na-ewel onye ka bụ itere ife abụ ite afọ ibu onye acharakwa ya gị ugbo m ọkụkọ eji ọgụ be nkwọ ọkụkọ eji ọgụ na be nkwọ mmadụ eji ọgụ na be mmụọ ụbọ nwoke m ụmụazị ama anya nri na chakpụrụ ụbọchị degara ụmụazị ahụ ka anyị jee na mmebi ibe kwado ike eji ọgụ kerubiri ọkụkọ kedachi ụzọ akpọ onye ọkụkọ eji ọgụ kerubiri onye akụkọ agba nwoke m onye akụkọ agba mụ na akara omume mmanwụ ọgbada dị anọ nwa ite ọma jee na ụgbọ n'ọkụ kwadowe ibe mere a na-eje na nju wee ya ajụjụ chọrọ isi bekene ka ị na-eme ka obodo bụ n'anya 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 ọgbada dị anọ nwa ite ọgbanye ọkụ achọrọ ibe mere a na-ajụ wee ya ajụjụ achọrọ isi ọchọ ma jebe n'ụzụ ọkwa mgbe kedachi ụzọ akpọ onye nkụ ọkwa nwa isi ọbụ igbo ọdịgborike achọghị okwu ndị jiri ikpa wee jee n'utiwu agụ ndị buru ibe ji eme obodo ma jee buru ụzọ ma jee na njewe ọgụ ọkwado nnene ọkụkọ a na-eje ede ọgụ ube nkwọ ọkụkọ eji ọgụ ube nkwọ ọkụkọ eji ọgụ ube nkwọ mmadụ eji ọgụ na be mmụọ ọkwa ọrụ aka ọ na-eru mgbe eji ama ndị bụ ndụ ọkwa ọrụ aka ọ na-eru mgbe eji ama ndị bụ ndụ rapụkenu ụmụazị na be ejiligonu nwayọ jee na nye onwe bụ ọsọ ka ndị zụrụ ibe eji eme ibe nwa wee jebido n'isi maka na onye zuru n'ịgba mgbada jee gbaa mgbada were nye mekwara ibe eji agba mgbada ọkwa ibe mere ka anyị were aka aka dị mgba ya dụwa azụmahịa dụwa ka enwe amahịa na ụbọchị ndị nwe nta ka ha nwe mbọ ọgụ ezigbo ike lara ụla obi aṅụrị m bụgodo ọkụ ahụ gote na obi aṅụrị m taa
Jekire bezie ya kamwa. Obi na nkume ọkwanụ tata anyị rụrụ ana na obi ọsị anyị nga anyị asị ya nga obodo amara na anyị apụta ọkụkọ eji ọgụ be nkwọ mmadụ eji ọgụ na be mmụọ dịka mbọsị ụtụtụ ọkwa bụ dị mkpa bụ ogologo ime ọkwa dị mkpata akụ ichela aghasalụ kedu ihe ọbụbọsị eke ndị abụra bebe ya azụ nke mmụọ otu ọhụ na-abụ ọkwa nkụtụkọ onye apụ ukwe na nwanne ya asị na ụmụ n'oke na ọrụ igu kaba jere n'onwe be aka ọkwa chọrọ ife mere a na-ajụbe ya ajụjụ achọrọ isi ọchụ ejebe n'ụzụ ọgbara kpụrụkpụtụ ka ego na-anya onye ọ parapata ọ bụla otu mmụọ mmụọ ikiriki ọkụkọ ofobi ezuo ọgọnọdụ ofobi ezuo aja afọ ndị amụrụ ndị ndụ ja na-eme emezi ọbịa arụ wee chọba ndị enego ene a na-eme odogwu emenu wee ndidi na tata bụ taa odogwu ka m bụ ọkụkọ eji ọgụ be mmụọ ị na-abụkwarụ ka mmadụ biko mebe ngwa ngwa maka na n'anya hụ na anyanwụ na ha adakpuzi adakpu ka anyị onye nwere ọkụkọ nwekwa n'ibe ọ ka o mere na adịghị ya adịkwa n'egwu ọ kpakekwa na ọkọ oke ma mmeghari dịkwa ka ọbago ezi ọkụkọ nne ada ọkụkọ gị na-ekwo kedu ife mere ndekwa n'anyanwụ ka ifọ isi sekpụ ntị ya bụ ọfịa oke ọba ji wee chọọ ijefu igwe azụzi ya gịnị ọkụ ị na-ekwugheli ibe anyị na-ekwugheli na-ekwe na chi na-ada ada ma akwa bidowere ọkụkọ ahụ ihe ọkụkọ na-emezi ọ bụrụ na ibe ọ na-ekwube eziokwu m na nsọpụ unu ikwu okwu bisi ofe obi kedu nke nkwụsịzi otu anụ akwa ụfọdụ kwụ aka n'isi ụfọdụ kwụ aka kedu nke na-eme ekwe ọ bụ sikwa tata ka akara ijebe igwe kedu nke unu na-eme eme ekwedasi ike ọ gịnị mere ọkụkọ biko ịmalike n'ibe ahụ ịkọọla anyị kokenele ekwe maka na agwa ofu onye bụrụ na ahụ eke gịnị ka ọ kọrọ ife nwa na ọ bụrụ tata ka anyị kara aka ijebe igwe ekwe ọ gịnị ekwe ọkụkọ ekwe mmiri amụ efi n'anya tata ka akara aka ijebe igwe kedu nke ị bịa na-achakasịzi anya ekwe mmiri amụ efi n'anya otu ọnezi bụ na anyị emejezibe igwe ọkụkọ anyị chọrọ iji wee dị na nke igwe melụ gịnị ekwe enweghị m ike ka ọkụ si dị na kosi na mba nụnụ bịa ndị otu ofu obi aghọtarakwa m oge nwe ọgwụ ije agwọ ọbụla ngwa gị okwu ike bịa ọjadike aghọtara m ife ọkụkọ na-eme aga m arapụ unu naba ọ bụrụ na unu ka tịa ife ọnụ okwu ebe akpọ m aga m anaba aghọtara m ife unu na-eme kedu ife na ya nụ biko ọ bụrụ na ihe bụzi anyị onye ga-eduzi anyị eje kedụzi ọkụkọ anyị ga-ejizi wee je ebe aga m anabazi ọ bụrụ ife anyị ka a na-eme mana ọkụkọ ka m bịakwa ahụ kedu ebe nne nọ kedu ka ebe ada mma ka a mara gị ebe a ga-esi bido ogwe ka ọnwụ na onowu ji ibe a wee je na ndị ichie ọkọ jekwe na na ma onowu ewerụkwa ọkụ anyị wee je na ndị ichie ọkụkọ bịa ọkụkọ
Mama. Ugo. Oge n'izike ebe gbazi eje. Ọkụkọ nwanne m na-ekwe ya na ndị otu ofu obi. Ha na-achọ ọkụkọ ọcha. Ọkụkọ ọcha. Ha ejije na nke igwe. Kezi ihe eme nke unu. Nke anyị gotere mbọsị a na-eke furu efu. Anyị afụrụ ọsị ya. Ngwa, na ihe a. Edo m ihe anya ka m bịa. Ọ bụ ka anyị nwere na be anyị. Ikenna, ka ezife jigeri ahụ. Udo. Ugbo ka isi kịta. Ji nna m bunyere m buga n'ọba ka m bugasị wee pụtaba. Ịkwụwa m ebe a. Nene ebe anyanwụ nọ. Ọ bụ na anyanwụ luo na. Ọ bụ na anyị jere be igwe. Je malite ndị a na-eme na igwe. Okwu ndị a. Ndị ara ka ha bụ maka na ha ga-eche na ọkụkọ ka dị ebe ọ dị. Ha jezie ma ha afụghị ọkụkọ igwe akwụkwọ ọhụrụ. Ịghọta ife na-akọwa ka anyị lụọ igwe ka anyị jemala ife na-emenụ. Udo ka mmadụ ka anyị eji lụọ igwe maka ọlụ igwe na pejiri ọkụkọ bịa. Gwafa na mụ bụ onye isi iru anyị. Udoka ka ife na-eme na be igwe. Ọkụkọ ha nọ n'obi igwe. Na-emezikwanụ gịnị? Unu bụ na-agaghị unu. Nene na-akpọ mmadụ aga. Mere afọ ukwu. Unu bụ agaghị. Mere afọ ukwu. Pụapụ ka ịfụ ndị kwụ ọtọ agadi na-agụ ofe. Akwa m gwara gị sote ebe anyị. Ana m esi unu ebe unu mba agaghị na-agagharị n'obodo. Ekwe ka unu ndị. Adị m eme ihe agaghị. Igwe ya akpa ndị eze. Arapụzi ọma na mebe omenelu. Anyị chere ebe maka na anyị chere ebe gị mana anyị pụọ apụ ha ga-afụ anyị. Anyị kwuru ebe Ikenna. Onye nke ya kacha njọ bụ nke a na-akpọ ọkụkọ. O chere na ọ ma ihe. Ugbo m n'ihu ya na-ewe. Ngewa, omena nwanyi, ụmụ anụ ọfịa. Isi, ọmụ gị na-agwa. Ọmụ gị na-agwa. Ekwedasị ike. Kiri eme ndị a.
gosi na ọ ga-adịla anyị mma ndị obenata bụrụ na unu ekwere ekwu na ama ha kwe ise ụmụ nwa bụ Okafọ Ọgọstin na Oguejiọfọ nwa obi adazie na Monica Okafọ ndị isi amịbọ dịgolike achọghị okwu ndị jiri kpachiwa agụ were ọkpazọkọ mmiri were mbụ akụkụ bute ọkụ na anag nke dị na Ọcha Lokal Gọọmenti Eria na Anambra Steeti edekwe m aka na NGENE nchielenu wee menụ n'afa nna na nwa na mmụọ nsọ wee kwe ya mmem ekekelu wee kene onye ka m bụ na ichetelu m ebe ọ bụ na ichetelu m wejenu were ozi detu nwa wejenu tinu n'ime si ka m kọọlụ ndị Igbo be anyị kaba welu malụnụ maka na ọ bụrụ na asụsụ Igbo wee na-anụ na nkịtị na oya kara anyị njọ ọ bụrụ na omenala Igbo wee nabazienu onye ka anyị ya akọlụ ekene dịrị gị Olisa bikonu maka na ibe imere asọgbuo m ụmụnne m na ụmụnna m zokwe na aja gị mma ekene dịrị gị n'ibe imere amaka onye mecha bụ ụzọ kamera azụ mgba nkụrụ nkue Chifu Obi Adazie Okafọ nna m ọgwatusho na onye ukwu mụrụ ga mụ iwe si mụ na mụ ya emibi na-eme mmecha na-emekwa m ka nna gị abiko na ana amasị na ya dịrị gị na mma maka na ọ bụrụ na ichekwara m na mụ karị nwụnụnụ mana ebe ọ bụ na ichekwara m na mụ dị ndụ ka mmezu ibe gwara m agwa kenere m nne m ụlọ ọmụmụ nne m Monica Okafọ nne ọkwa rekọdụ mụ agbara niile nne na ya adịrị gị mma ịnụgwo kedu maka onye ndụmọdụ pụrụ iche onye ndụmọdụ na-atabi n'iwu m ọkwado barista Mrs. Chioma Obi si nwaanyị dị mma ọkwa agbala dị mma na-akwụdie n'iru nne na ya adịrị gị mma ịnụgwo ekene kenere m Mrs. Ụzọmaka Ilochi nlọlọdọkụ nwaanyị dị mma ọjụgo na awala eze nnọọ ekene kenere nụ m ichi eze Chukwu Emeka Ilochi ngene nwere n'anya nne ya ọkwa anyị mara ịnọ n'ube ndị mmụọ ma na-anabibe nwa gị na-eme n'ube ndị mmadụ ọkwa ibe mere eme ọkwa ibe ịkọlụ na ọba ọbịagwenu mara mmezu ọkwa ka osiri dị enyemeche bụ ndị na-akpalụ m aka n'igwe anyị ji ekwu okwue ndị na-akpalụ m aka n'igwe anyị ji eje na-agwa ụwa okwuo Gadi studio ndị ọma anyị si na oya adịla unu niile mma ibe ibido emekwana ya eme ọdachi abụnaghị anya ịnụgwo Ojinna kae gwazi na nkwụsị ọgụ karịrị ọnụnụ ọgụ anyị na-agọrọ gị ọgwụ ogologo ndụ nya na-arụ isi ike nya na ibe akụ nya na ibe nwere enwe nsị na ọdachi abụnaghị anya ịnụgwo kedu maka Tony Aikie nwa eze nna ya n'ọrụ ukwu onye ọkụ ụka agbamụna ya kara omume mmanwụ ọ ya adịrị gị na mma ka njebeke n'ụlọ ala ka m bụ Onyinye Gabriel nwoke m nsị na oya adịrị gị na mma ka njebe na Agụleri ebe anyị ji wee jee na mmebe nyanwụ mmọnwụ ọkwadịlochi Olisa Emeka odogwu nna ya bala echi m mana ana m akpọ ya oke osisi kwụ na ikpere mmiri m ana m agọrụ gị ọhụ ogologo ndụ nya na-arụ isi ike ya na ibe akụ ya na ibe enweghị enwe ọdachi abụnaghị anya ọ bụrụ na ikwere ekwe ma ha kwe ya mmem